So ọ bụrụ n'uche obi m, ee, mụ na nwaanyị na-akpa, mụ na ya, mụ na the girl akpala 3 years, 4 years, anyị ekwekọrịtara na anyị ga-alụ, and alọvụrụ m ya, na-emezie travel, lọtazie, ubuzie ụgbọgbo butterfly n'elu ara. Ịma ara na-ada, butterfly na-anwụ. Normal. Ya Onye na-ayọ, sịrị ya na-ayọ. Ya na-ayọ. O nwere ike ọ yọgide ọmụ ofu nwa, mụọ abụọ, butterfly ahụzie nche anwụ. Oh! Ọ ya hụzie ikwikwii. Butterfly emisi elu. Ee, because ọ gaghị ka butterfly. Ara ahụhụ karịrị ya na nwanne ya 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 kpị ọnụ. Ehe. Ọ see flower, ịma nwaanyị sere flower n'elu ara, ọ ga-adịkwa ụta mgbe ọ na-alụbeghị di. Ọ na-ama mma mgbe ahụ kwụ ọtọ. Ehe. So ọba mụ nwa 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 ara nwa ara, butterfly anọrọzie ka ọ nwụọla. Mana imagination egbukwele m ebe ahụ. Ị nwere contact ndị na-ese tattoo achọrọ igbu? Ndị manager. A na-agwa gị aka sụrụ wedding this girl. Achọrọ m ịma ihe mụ ọrụ ọrụ m gị gwụọ m ụgwọ. Ihe gị na di gị gụrụ gbasara m. Ọ gbasara m. But it's life na nwoke dị ise gị tattoo n'elu ara anaghị ekwe. Isi tattoo na-ere ara ndị anọ na Congo. Ndị ọrụ achawo. Kama ndị ise tattoo mee ya n'azụ ma ọ see ya n'ụkwụ. Ndị see But anaghị see eme ndị ahụ na-emuvu. See ya side abi. But onwe anya ndị nyemara gị mega gara ebe ara mma. Ya na-akwara m nga ahụ. Nwoke bisara m aka ọgwụ adịghị ya. Eziokwu. Lee ihe kọ. Eziokwu. A na lee ha na a na-asụkwa anya asị kwasịrị anya onye ga-anụ.